MGBALA UJARI Kokobasi 2024. All live, I know live. MGBALA UJARI calendar kebi dona na first. I UJARI na-eso live. I know my life no UJARI calendar kebi dona na first. Calendar is out to say I UJARI na-eso. Bye no live. Here we go UJARI. Here MGBALA UJARI. And the UJARI na-eso we Ikeji Aro to say. So ile anya ga-ahụ na UJARI zuru n'igwe. Ụmụ agụ ekpe n'ọnwa. UJARI zuru nwa. Ma ndị Igbo isi. Biko maazị ka ihe na-eme ebe a taa. Nwanne ha ebidola Ikeji o, nsa first. Okay. September ka ebido Ikeji. Ihe awụ MGBALA Kokobasi. UJARI Kokobasi. Ndewe Faro. Anyị ekelele gị. Ndewo.